ụmụnne m ekene m unu n'ife a na-aga n'ilu akwụkwọ gbasara testimony asị na onye nwa kpọrọ onwe ya Lovet bịa nye ka o nyesịrị ya ewe na-ekwuzi sị na o ji wee bụrụ nọọ adịgboroja na ọ bụrụ eziokwu. Achọ nke unu wụchakwa ntị ọfụma. O ji bụrụ nọọ ndị na-agba Ebuka Obi mgba na-egekwa ntị ọfụma. Ekwugidezie o ji wee bụrụkwa na onwe Reverend Fada nọọ Reverend Fada nọọ nke nwa nọọ n'Enugu. O nwere onye anya ndị a na-aga na-abụrụ Fada Mbaka. Fada Mbaka ka anya fa niile na-aga na ya. Mana ebe ụfọdụ n'ime unu na-eme mistake bụ unu bịa unu ebulu mmadụ n'obi kpụrụ onye ahụ n'ọnụ with zero investigation, zero proper investigation. Kịta abatago online kịta ụfọdụ mebe damage control. Ka ị na-eme your damage control kabalụ when you are opening up, open up to people, gwafa your findings, tell them the truth. Don't go through corners. Iya bụ our problem. Iya anọ kịta na-eme na unu na support Ebuka Obi mana unu mana n'azụ unu ada support Ebuka Obi. Unu na-alụ ya alụla na n'azụ. Unu ada ekwu eziokwu n'azụ. Mana unu pụta na social media unu na-eme na unu na Ebuka Obi kwụ. Ọ bụla alụla na bụrụ sabo. Ebe anya na-aga bụ na Fada Mbaka mana aka ga-echi ụfọdụ n'ime unu na ịma maka ihe ọ maka na eziokwu adịrị unu n'ọnụ. Ọ bụ na enye gị ego asakwa nga eri n'ego likwa ego enye gị mana ị na-akpa afa jidekwa evidence. Ọ ya bụ ọkpọtụa onwe ka o si kpọtụa anwụta gị ịbịa kọwaa ya ọfụma. Ebe ọ bụ na alụ gara aga enwere ndị be anyị kụziri ife abata n'ara ihe unu na-alụ bụ ntisa. Now Ala Igbo kwesịrị ịdị in unity. Ihe anyị na-emezi bụ ijizi ụka wee yasịa. Ndị nke nwezi ebe ha kwa iche, ndị nke nwezi ebe ha kwa iche. Ofu ndị Igbo afọ every blessed day a ga-achọ ofu ife a ga-atụdo aka, a ga-achọ ofu onye a ga-atụdo aka si na ọnya merụ mmadụ dakwuo ada asị na ọnya merụ. Mgbe na-ayọ onye ọbụla nọ social media be very very careful. Ekwekwana ka mmadụ tinye gị n'ihe ịma nke ọnwụ maka ya. Ekwekwana ka mmadụ mebie reputation gị online. Ma onwe ihe mmadụ kwu gbasara mmadụ imere investigation ọfụma ịpụtasị yes na ọnya won Reverend Fada n'Enugu, won Reverend Fada n'Enugu, Reverend Fada n'Enugu. Uche unu ga-adị ya. Ije ụka fee Chukwu lapụ mmadụ. Isi na ị na-aka ụka ije ụka fee Chukwu lapụ mmadụ. Efezi na mmadụ anyị na-efe ga-egbu anyị ofu mbọsị. N'anya n'ilu akwụkwọ kịta ụfọdụ n'ime anyị bụ ụmụnna anyị enwezigo reputation. Ọ bụrụ ebe ha na-edifend ihe a na-amarọ. Tupu enye gị ego ịpụta online be defend anybody. Kabakwa alụ ka ịdị sure na ịkaba alụ welu nwayọ mee investigation ọfụma dị sure na iji evidence ya. Onye aba aka kpalụ gị echi ka ị bịa kọwaa ya ọfụma. Ọ bụsịkwa ka ọra n'ọnụ.